Adam, a very, very quick one. Ihe wu ikpe onye eze kpere. And I have gone through ikpe onye eze kpere. Chọpụta na ikpe a Eze Ben Uduneho Eziakọ ee Oluaha nke mbụ ndị Ata West Autonomous Community Ikeduru kpere wee ezigbo ikpe nọkwanụ n'anya ya. Eze kpere a clean, justified judgment on the issue of ala, oke ala, onye mafere aka na onye na-amafeghị aka. Now look at this picture here now. Ị ga-ahụ ụlọ anọ n'akụkụ ebe a. Ụlọ anọ n'akụkụ ebe a, onye nwe ewu Jonathan. Jonathan wụ nwa nwanne onye nwe the other house ilega anya now. Now, lee n'ihu ụlọ a, ụlọ a dịka ụlọ ochie now. Lee anya very well, ị ga-ahụ ebe egwuru borehole. Ị ga-ahụ ebe this Jonathan gbapụrụ borehole. Now, the story wee bụrụ that na Moses Amadi wụ nwanne, bụ nna, uncle this Jonathan. Mgbe before mpa Jonathan a, Jonathan arụrụ ụlọ anọ n'akụkụ ebe a, before this Jonathan arụ ụlọ a, ha bi n'ụlọ Moses. Ụlọ Moses nyetụrụ ha one room ebe ha bi. Ọ n'ụlọ Moses anụ a ka ha shijiri kpata ego, nwa jiri kpata ego rụzie ụlọ nke a now. Now, and according to the story, this Jonathan has been beating uncle ya. Ọ na-akụ uncle ya ihe gwogwo because uncle ya mụtachabeghị no, that's ọmụhụ na ụmụ ga-akụ nwunye ihe or something like that. So ọ na-akụ uncle ya ihe gwogwo, na-emenyu anya, ọkụgide the man ihe, kụgide the man ihe, the man ala. Now ya chọzie iwerezi ebe a ụlọ a, this ụlọ ochie a now o gwuru ihe a n'ihu ya. Ịma mmadụ ugwu ha na ee, kedu ihe a na-akpụ ya, mmadụ gwuo borehole, were engine borehole donye n'ihu ụlọ gị, which means ọ ya nwe ụlọ gị ahụ, ọ ya nwe that portion. That was exactly what this guy did. Mafewe aka, a na-asị ya wefu aka, wefu aka, ya ajụ. Eburu ihe a gaa na nke onye eze. Now, onye eze nyere this judgment on the 14th of September 2024. Let me just read him. Judgment decision on the case between Master Victory Moses and Miss Amadi Moses Ngozi, the plaintiff, versus Mr. Jonathan Amadi, the defendant, both from Omopaka kindred in Omololo village in Ata West Autonomous Community, Ikeduru. Ama ma ụmụ ololo ka ụmụ ololo, biko otu ọla m shiri kpọọ ya, unu amara na nke ọwụ ịnọ na mana ọ nọ n'Ikeduru. We finally gave our judgment on this day, being 14 September 2024. The plaintiff, Master Victory Moses, Miss Amadi Moses Ngozi, summoned Mr. Jonathan Amadi, their cousin, in the palace of Eze Ben Udeneho and his cabinet for general misconduct such as quarreling, fighting, threatening, oppressing, and trespassing. That right from the time they were little children, Jonathan most of the times quarreled, fought, and beat up their parents, late Mrs. Moses Amadi and his wife. That his nonchalant behavior towards their parents were so glaring, their father, late Moses Amadi, reported him to the then, His Royal Highness, Eze Omunnawike, one of Ata, Eze H.G.O. Okereke, accusing their father of holding his father's landed property, of which when Eze Humphrey Okereke looked into their case, judgment was given by them as per judgment dated 14th of September, December 1992, duly signed by His Royal Highness Eze H.G.O. Okereke, which means ikpe ekpeli already na 1992 before ya abịa matu onye eze. So mgbe onye eze gachara through everything, look at their observations. Number two of the observation said, we still discover that during the lifetime of late Mrs. late Moses Amadi, Mr. Jonathan Amadi used his strength against his uncle Moses and most of the time beat him up, both his wife, Eze Umunamike 1, His Royal Highness Eze H.G.O. Okereke judgment date 14th December 1992 refers. That's they refer to the judgment. Ọwụ ka this guy Jonathan akụwara this man ihe ọkụ ọkụjagbule ya akụja ekpe ikpe na 1992 o ekpe ikpe na 1992. Now, let me pinpoint again as to what they observed. We as well have discovered that late Moses Amadi sheltered Mr. Jonathan Amadi and his first late wife for some years before quarreling and fighting became uncontrollable, and the room given to him by his uncle Moses, he locked it up to today. Now, 13 says, in our discovery, Alaube is never Ishiobi of Mr. Jonathan Amadi, neither was it Lambert Amadi Alobi. Now look at it. Lambert wụ Jonathan. Lambert tọrọ Moses. Now, ebe a ha gburu ihe a now, ebe e gburu ihe a now, Jonathan na-eclaim na ọwụ Ishiobi. Na ọwụ isi obi, but according to the judgment now, ọ wụghị ebe a wụ isi obi, ọ wụghị ebe a wụ isi obi. O nwere ebe ọzọ wụ isi obi, but this Jonathan na-claim na ebe a wụ isi obi nna ya because nna ya wọpara. Therefore, nke mpe ya tọrọ should leave that compound, but ndị obodo ekpelie si na ebe ahụ wụ gịnị? Isi obi. 15 say, we also discovered that the Aluhu or Isi Obi was used as pledge to borrow money to bury Amadi after his demise, and late Mr. Moses Amadi was the person that redeemed the land from the hands of the family that took the land on pledge. Ya wụ mpa Moses a, mpa Jonathan a, ebe isi obi ewu ala uhu, ebe a na-akpọ Uhu, not this place now o jere were borehole gwige n'ihu ụlọ ndị mmadụ. 16 says, we also made to understand that the Isi Obi, which is for Jonathan Amadi as the first one, was redeemed by late Moses Amadi from Jebez Durako. The redemption cost of £40 was divided into two parts, and £20 was credited to Mr. Jonathan Amadi. That was held on 15th January, February, March, April, May. 15th May 2003. Mgbe ahụ ka a kwụrụ ụgwọ isi obi ebe ahụ, ebe ahụ ha ji kwesịrị iji emere isi obi, ọ wụghị ebe a now. Now, 18 say, we observe that Ube land was divided between late Moses Amadi and his nephew, Mr. Jonathan Amadi, by Umololo village, and the boundary was specified. Ebe a nọ now, the village e divide aliasi, nwene m lekwe eke gị, onye nka lekwe eke gị, but Jonathan amafeela aka. 20. On inspection, it was discovered that Mr. Jonathan Amadi trespassed into his uncle's land by planting plantain sucker and digging soakaway pit at the back of late Moses' house and encroached a bit while building his new big house in front and removed the live sticks. Jonathan Amadi ele the boundary ihe niile ejiri maa oke ala, fopụshia ya, mafega aka, rụọ ya, rụbaga ụlọ ya n'ala nwanne ya nwoke, nwanne mpa ya, n'ala uncle ya nwụrụ anwụ. Now, the decisions, lekwa ihe decision ndị eze na ndị cabinet ya nyere. Number four of the decision said the soakaway pit he dug inside his uncle, late Moses Amadi's land at the back of his house should be closed and destroyed henceforth and channel his soakaway to his own landed property, as Alawube was divided for them, and also uproot the plantain suckers he planted in the land belong to his uncle Moses. Such action is unfair in the eyes of men and of God our creator. Powerful. Number five, Mr. Jonathan Amadi should open the room of his late uncle Moses Amadi, that is his possession, and hand over the room to the family of his late uncle. Seven says, any other landed property belonging to late Moses Amadi should not be trespassed by anybody. The word of God in Proverbs 23, verse 10 to 11 should be respected. Eight say, the family of Moses Amadi, including his widow, should from now, accord Mr. Jonathan Amadi the right and respect due to him as the head and the father of Amadi's families. That is the law. That is tradition. Number nine, Mr. Jonathan Amadi should henceforth please embrace and accommodate the family of Moses Amadi as his own family, his daughters and son as his children. This judgment and decision above we are given without prejudice. The two families are of one large family of Amadi of blessed memory and should marry peace, mutual understanding and love. We pray the God Almighty to crown our decisions and God and give everlasting peace and love to both families. In Jesus Christ's name we pray. Amen. Okenze Remigius Njoko, Ameke Village. Okenze Emmanuel Ihetuge, Ameke Udo Village. Okenze Everest Akubo, Umuanaga Village. Elder Pastor Robert Okafor, Palace Secretary, Ata West. His Royal Highness Eze Ben Udeneho, Oluoha nke mbụ, Ata West Autonomous Community, Ikeduru LGA. And this decision and this judgment is final. So ọ bụrụ na ime onye Jonathan ahụ si respect the judgment of the Eze and his cabinet. This is a wise judgment. Ebe ọbụla ọ buru eburu ihe aga, a ga-ekpegbu ya. Ebe ọbụla Jonathan bụ isi ikpe ga, a ga-ekpegbu ya. Ọ bụrụ na ọ dịghị awe ka ọ dị awe. Ndị Ata West, dụọ ya ọdụ, dụọ ya ọdụ. Ebe nwata na-ebe akwa atụ aka ma nne ya nọghị ya, nna ya nọrọ ya. Okenye anaghịkwa anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrụ, maka na akụkata aka n'obi egosi ndị mmụọ ebe ndụ dị mmadụ. Ofu mkpụrụ okwu ezurela onye ma ihe. Ndewonu.